Igbo etose okwe kuchere wee nri anyị abịagide ka anyị kaba n'ọkala tulen ka anyị gwagide unu nke bụ eziokwu onye ọbụla mee ntị ya ọnụ mee anyị na-ekwu okwu a bụ okwu mmụọ anyị nọ n'ọdịnala ihe anyị ji ekwu n'okwu na-ebo ka onye nwere nchi ka ọnụ m ihe maka na ofe ka dị amarọ mgbe e kere nke ụkwa It's Abama on the beat. egwu anyị ji akpọlite ndị eto obi ọrụ ọkala mmụọ niile na-emere Igbo ife asị m unu gbaliterenụ n'ọrụ mgbe anyị ji eme ife mụ bụ ọdịnala bishọp nwe Ezike Igbo Manida mụ na-ekwu oze zuru ụka na-egburu oko akpa mma n'ọka ka ije ogbo ọja nwayọọ nwayọọ ka anyị jee zoo Igbo ozi ka n'ọja dịghị dịka ụzọ ọba na akpa ana m anụ ogbo ọja ọya gegede ntị anyị abịago anyị abịago anyị abịago anyị abịago anyị si n'ala nsọ Igbo bụ Igbo na anyị be enyi anyị abịago anyị ji oziọma ọdịnala wee bịa ọ nụrụ ya ka nwa na njọ anyị abịago anyị abịago anyị abịago anyị abịago anyị si n'ala nsọ Igbo bụ Igbo na anyị be enyi anyị abịago ọdịnala bishọp wee sị ka ọ baa ana m ejela Igbo bụ Igbo zi okoko okoko Igbo bụ Igbo na anyị be enyi koli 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 Igbo bụ Igbo na anyị bụ ndị ọma anyị na-anọ n'oge na-anọ ka Chukwu ji emela anyị ahụ Igbo bụ Igbo na anyị bụ ndị ọma ebe ọ bụ na ị batara mmega afọ gị Igbo bụ Igbo ndị ọma mana a na-ebafu n'otile etio Igbo bụ Igbo na anyị bụ ndị ọma mmụọ niile na-emeli Igbo ife mmụọ na-ejeli Igbo ozi ọdịbara gba ka nka ihe mere Igbo wee pụ iche n'ebe ndị ọzọ nọ ọ nọ n'ụra tetewe ndị nọ n'ụlọ kulite n'oge ruo ndị nọ n'oke osisi dị na ije emebe mmụọ ndị nọ n'akpa ọkala ete ndị nọ n'akpa ijite ete ndị nọ n'ogirish ndị nọ n'osisi ọjị ndị nọ na ngwu ọmama egbu ngwu ụma adịkwala ya nkọ Igbo bụ Igbo ndị ukwu ndị nọ n'oke osimiri solitebe n'oge ruo bịagidenụ n'oruo mgbe a ji ekiri Igbo mgbe aja m ihe ji Igbo ji bụrụ Igbo ọgịnị na mfịọ eke tagide ọjị orie tagide n'ọjị afọ tagide n'ọjị nkwọbịa ta n'ọjị ọkwa ka ọ dị mma ka ị na-eme anyị si n'ala nsọ Igbo bụ Igbo na anyị be enyi anyị abịago eze Chitoke abịa m ụra mmanwụ na-emere Igbo ife bịagidenụ anyị abịago anyị abịago anyị abịago anyị si n'ala nsọ Igbo bụ Igbo na anyị be enyi anyị abịago
anyị bụ ndị ọma. Ha! Onye mara ụzọ adịghị ama unyi o, ma onye a na-ekiri adịrọ m igbo ntụ. Igbo bụ Igbo bụ ndị a na-ekiri ekiri. Ịbata n'obodo Eshia, Igbo bụ Igbo na-eme ọfụma. Ijebe obodo Amerịka mmọnwụ, Igbo bụ Igbo na-eme ọfụma. Ịbata n'obodo Europe niile, Igbo bụ Igbo na-eme ọfụma. Ịbata n'obodo Afrịka mmọnwụ, Igbo bụ Igbo na-eme ọfụma. Igbo bụ Igbo na anyị bụ enyi o. Ha! Ebe a sịrị n'ụzọ adịlọ, Igbo bụ Igbo na-aga ya sele sele. Ife a sị na ọkwa mme, Igbo bụ Igbo na-eme ya ọfụma. Igbo bụ Igbo bụ nation builder. Igbo bụ Igbo na-emepe obodo, mana be anyị ekwelozi mmete. N'ọbụ ihe aka m ji wee bịa ka ntụnye egozi ọdịnala mmọnwụ ka anyị latagide. Onye nọ n'ama na-eru n'anya n'ụlọ, maka na a na-esi n'ụlọ ama mma pụọ n'ezi. Anyị na-ekezi ike n'ụlọ, mana ọ bụ na mgbe gboo nọ n'ama ka a na-eke n'ike. Ịlata ya eche Enugu Eze akụrụkwa ụlọ mara na onye kpara ya. Igbo bụ Igbo, ọ gịnị na-emezi? Ụwa niile mara ndị anyị bụ, mana ya marazi onwe anyị. Anyị na-emezi nwanne na mba, mana ya dị emezi n'ụlọ. Mana ndị nna nna gwara ya okwu, ọ nụrụbe nwanne agbala ọsọ na ọ na-aba nnukwu mma mmiri ọ n'ọgba ụfụfụ. Onye ka anyị na-eche ka o dozie ebe anyị? Ọkwa mụ na gị ga-edozi ya. Igbo bụ Igbo ndị ọma, obi agbawala m. Ha! Igbo bụ Igbo na anyị bụ enyi o. Igbo bụ Igbo na anyị bụ ndị ọma. Ọdịnala Bishọp Ezike obodo ugwu, ana m ejele Igbo bụ Igbo ozi, maka Igbo bụ Igbo na anyị bụ enyi o. Ha! Ụmụ nwanyị Igbo na ha nwere nsọ. Ala Igbo na nwere nsọ. Ndị okenye amarozi ụmụaka, ụmụaka marozi okenye. Ọ gịnị na-emezi? Igbo bụ Igbo na anyị bụ ndị ukwu. Igbo bụ Igbo na anyị bụ ndị ọma. Lataban anya ruo n'ụlọ, onye jegide ya chie n'azụ. O nwere okwe ebe ọzọ anyị nwere. Ha! Ọdịnala Bishọp Ezike ọba, ana m agọla Igbo bụ Igbo fọ n'anya na-anọ n'oge na-anọ. Ha! Ọ ga-adịla anyị mma na mgbe Oseke. Igbo bụ Igbo na anyị bụ ndị ọma. Ọ ya adịla anyị mma anya na-anọ n'oge na-anọ. Igbo bụ Igbo na anyị bụ enyi o. Ọ gịnị na fịọ? Ana m akpọlite Amadioha, ana m akpọlite Ogbunabali. Ihe niile chebere ala Igbo na mgbe gboo, ihe niile iji eme nwanne n'enide ya nach mama nnukwu anụmadụ osimiri nene alụmụrụ Rochelle ọba nene ihe akwala ọdachi n'enide ya Zuguda Nnamojede Efraro Janga Adararo Solitebe Apiopi Ogini na Fio Nene Loluhere Eze N'Okpo Nenu Kweko Mazanum Nenu Kweko Ofoko Onyukwu na Loko Solitebe Ezukwa Mala Jagiden Ndini na mere Igbo wee mee nwanne iwe wee na-aga n'anya ọfụma Solitebe unu bịa
bịakwa tinye aka na Hausa batamakwa ọka oko papi nenu ohe ji nwoke nenu ihe agbalụgba ike lalawu machi ihe niile Igbo ji adị ebube bịagidenu ọbụlefu bịagidenu nenu ide ya zụgbọ ọnụchenu bịagidenu mkpumichi bịagidenu ohe Nsụka adadalaja bịagidenu anyị ekumuno ihe niile Igbo ji eme nwanne ihe niile chere Igbo na mgbe gboo bịagidenu na ụmụ gị sokwa ụzọ bịagidenu ọgịnị na afịọ ochekọpa bịagidenu bịanụ kọmụ bịagidenu mụnwa bụ ọdịnala bishọp Westcoba ana m atụ unu kọmụ ka o si mee ka ije ekele ndị gbara Igbo mbọ mgbe ha dị ndụ ezochi ugwoji alụ ezeja medu oke nwa m n'obodo Mida Gabriel ugwu anyị ọzọ ndị ụda ọkụ idoko obodo Mida ka isi wee bịa ahebe Ụgbabeze the woman king Aduku Ibrahim Kaka Ijele Johnson Baba Chukuma Aduku Alamushu Eze ndị gbara Igbo mbọ mgbe ha dị ndụ enyi ndị Igbo Ifesi na Chimama ọ nọ n'enyi Prọfesọ Chinua Achebe ndị gbara Igbo mbọ ọdịnala bishọp Ekelu Dim Ikemba Ọdụmegbo Ojukwu ndị zọrọ Igbo K.O. Mbadiwe Ogini na Fio Michael Ọkpara aka Dibia ekele m na-abịara unu n'ala mmụọ Dr. Nnamdi Ezike Igbo Owele Ọfọnụcha kedu maka gentleman Mike Jaya lanka ọma life oyima na Enugu Ezike lanka ọma Zefene ya agbo na Loda Elias Aneke Chime Sisi Ono ndị gbara Igbo mbọ Alex Ekweme Chuka Ọkadigbo ndị Igbo jide ebube Colonel Achuze Odo Ngwanye Atama Okeke 1 udo dịrị unu ekele m na-abịara unu n'ala mmụọ teme ndalụ maka ife niile unu mere Igbo ekele m na-abịara unu maka na onye mme mma ekene ya onye mme njọ echefu ya ndị niile gbara Igbo mbọ Igbo wee du nnukwu ndị ikwesị ikele elika
mana iji ananụ o mechie na ị ga-abịa ọzọ daalụnụ akpa mma n'ọka emesịa ụla ka anyị na-ala mmụọ niile na-arụrụ Igbo ọrụ ndị na-azụ Igbo ndụ ndị mere Igbo wee dị iche n'obodo niile daalụ jidenụ ka unu ji ụmụ Igbo fụ unu nwanne unu n'anya ndị nọ n'obodo oyibo fụ unu onwe unu n'anya n'ọbụ aka ji ọfọ onye na-ejere unu ozi ọdịnala bishọp n'ọbụ ozi mmụọ ka m wetara unu egbuzila onwe unu ego dị anya bịa ego ga-adị anya laba nna nna m kwuru na mmadụ bụ aja nwayọọ nwayọọ Igbo ayala nwanne ya nwayọọ nwayọọ nọrọ ideledele bụ mmọnwụ anyị ga-eru ebe anyị na-eje rụkọ ọnụ mmamiri ọnụ ka ọ bụ ụfụfụ anyị wee dị nnukwu ọnụrụbe nwanne agbala ọsọ ọ ihe ji wee mara ndị gboo chịkọọ n'ọnụ anyị wee nwetebe anyị na-eje ekele m unu ana m asị kọrọ afọ niile Igbo ji eme ife ka ọ gọziere m unu ya gọzie gị n'ebe ọ bụla ị na-agba mbọ ya gọzie aka ọrụ gị ndị nọ n'ụlọ ndị nọ n'ama asị m na unu jeche na unu ga-alarute unu ama nkwụ na mba na-eje ala bụ isi iche ozetụrụ ụka ma nkwụ na-eto oko ọ ya dịrị unu na mma na tụrụ kpọkọs na ya ejiri ike gbe ogwe ọ bụ ọfọ ọ ji eme ọfọ ka idideja nwaanyị ana m agọrọ unu ọfọ ebe niile unu nọ n'ụwa niile a sị m na ọchụ nwa ọkụkọ nwa ada mgbe nwa ọkụkọ nwe nwe ọsọ ihe niile Igbo jide ebube chebe unu nke unu ji n'aka ya anakwala ụlọ ofu a sị m onye ji bụwa ya ji ụlọ ofu ọ ya dịrị unu na mma ebulie m ọfọ m elu n'isi wee sị ka ihe niile Igbo jide ebube ka o chebe unu ka ọ dịrị unu na mma ihe ga-eri unu afụla unu mee ka unu na-eri akọkwala unu ka o wee dịrị ala Igbo na mma jikọta n'ọnụ fụọ onwe unu n'anya ọnụrụbe nwanne agbala ọsọ